Ọlanaeze ekene m unu. Onye unu anụ onu ya bụ eze nwanyị mmiri. N'ụbọchị taa bụ nkwọ, anyị kwụ na nkwọ ya bụrụ anyị ezigbo ibe ọbụla anyị eti aka n'ụbọchị taa, biznes anyị ọ ya aga n'ilu. Anyị si na ya abalị nwoke, na ya abalị nwaanyị, na ya abalị olu n'Igbo. Ibe ọbụla bụ mkpa ọnya na Chukwu na ndị a na ya emeli ya. Taa na-ebu nkwọ bụ nnekwu ụbọchị, bụ ọdụ nwa. Nwokwe na ibe anyị bịakwara nne bụ maka ibe a na-akpọ Akoheli. O nwere ebe a na-akpọ Akoheli. O nwere emume mmadụ ya ga ọ na-eme asị ya na-ebu onye Akoheli.